is your boy DJ S Shine Best International. Monka mauna etiegu no imalugo Ora mano gano menugo Ibele bande so Endi wivo kwanya batago Nanugo Eba balanya Obombo ya kanetu Sako saliogo maga Polisi ogo maga no jano Podes of ife moka inem Yes, you put ife moka inem Podes inanyona go Ogorurega wife moka inemeno Orezole mule mauneti aye Umi bo wife moka ineme Ezo wife moka ineme Ogenezi Wamenyi mbode jinaka Inukwalea Meta mo yiko una sam Obo na mpata ego Kamalo nyebezi oye unanugo Emasi give us never lie Onye nebiru cheliegi Nwanne egwu ụwa akọ inaka Iman oburu isu oyibo Onye go ife mmụọ ka na-emeri Orezi na nyo na Ogorure go ife mmụọ ka na-emeri Orezole mule mmanwụ na-eti egwu Umu Igbo bụ ife mmụọ ka anyị na-eme Eziokwu bụ ife mmụọ ka anyị na-eme Okolobịa jetugo ego n'ịnụkwala ya Ka m gwa gị na ego na-adị mma n'oke ikwelu Ọgwa agbasị ọganyalizu Ọ pụta agbaghalịa ya Efe ụwa na ego nya na-achị unanugo Ọ bụ na ịkpata ego Ị ga-eje wee kwado onwe ya Anya ụfụ ụmụ were ike Ka moto igotelu degbu na Ị na-anụ ka mmụọ na-akwado gị nụ Ịgbala chukwu Onye ọmara ọkwa mmụọ na-akpọrọ gị ụbọ Okororo nwanne m Ogbe egwu ka anyị na-etili chukwu Onye nwe ego ọ bụrụ ego n'ụwa Ịmakwa igo spider Nwanne ma na igo lezus Onye golu benzi n'enu Ajụjụ ka mụ ga-adị Abamalụ Ajụjụ mụ na di Onye benzi bụrụ ego Onye gbaru Rolls Royce Ọ bụ gịnị ka a ga-akpọ ya n'ụka mmalụ Nwoke mma na-afa na-akwa asị Na-akpọ ọgọ onye ọgwụ ego Kama ụbịa mụ ga-eme gị ife Abọbi bụrụ onye ọgwụ ego Odezi na anyị na-egburu gị Ndị wife na-akwanyere eti ego Ụmụaka tinyere Igbo na anyị nọ n'ọrụ n'ụwa Ndị wife na anyị nọ n'ọrụ Okike nọ na-ekere n'ụlọ Papa m na-agwa m okwu Ego ruo n'okwu onye kpalịa Okike bụrụ nwanne ya Eziokwu na iburu odogwu Na-ejiro nwanne ka odogwu n'ịmalụgo Osisi a na-ama okwute Eziokwu nọ na-enwelere mkpụrụ Onye ọ bụ na a na-ekwu okwu ya Onye bụ nwere ebe ọ na-eme Ife maka ma ọkụ anyị ga-anụ Were ọkpaje n'ụka mmapụta Onye nwere ego n'enu Onye nwere ego na-eme ife sọlị ya Nwanne ọkwa ife mmụọ anyị na-eme Orezi na anyị na-agụ ụwa na-eme Oge orure ọkwa ife mmụọ anyị na-eme Orezole mmụlere mmanwụ na-eti egwu Ụmụ Igbo bụ ife mmụọ ka anyị na-eme
eziokwu ife mmụọ ka anyị na-eme. ị na-ajụ m bụ otu ego nwe mba ịma na gbara aka eme odogwu onye nwere ego na-emebe sọrọ ya ị na-anụ ka mmụ na-egbugeru aya mmachukwu ịgba m ọ bụrụ ọgba ife niile na-amụrụ ka m ifeọma gị na-adị mma onye ma mmadụ ya na-egbu ya onye si ama mbe oge ife ife a na-agụ nwanyị dị ime ọ na-agụgụ na onye tụrụ ya nwanyị alito nwoke nya litu na nke onye lili ka ogwe na mmụọ sobọbụ ife mmụọ ka nna ya orezi na anyị na-agụ oge ruru ego bụ ife mmụọ ka anyị na-emerụ orezi onye mụlere mmanwụ na-eti egwu ụmụ Igbo bụ ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme. Biksi onye nna Biksi real estate odogwu Ogenede ezọmọgọ n'ime akụ Sajoki n'ọfọjama nnegwu onye ego nọ mmụọ na-akpọghị n'ama ịnụkwale inwele ibe na-ekwe mmụọ n'aka n'enu onye ego aka ji moto eme ọgụ Beautiful land and baking ọkwanya nọ na Lekki n'egwu onye ego na-ekene anyị Biksi onye ego n'Igadi Biksi onye ego n'Igadi Biksi real estate and properties Biksi onye ego n'Igadi oji moto eme ọgọ bụ nye m ji ibu ka mgbaba fọpụgo nọ na gbagba BB Island nọmba 1 Biksi onye ego n'Igadi ezọmọgọ n'ime a nnekwu onye ego n'oju na-eme ọgụ onye nwere gị o nwere ife ị na-anụ ka mmụọ na-ekwu ife niile ka ị na-eme ife niile ka ị na-eme ezọmọgọ ife niile ka ị na-eme osongroto achibiba Nigeria osi aka nnekwu nkwachukwu gbeli ihe ala anyị ego foundation ọpena n'oge mmụọ na-akpọ ịnama ọ pụta ife adịwanụ n'ihe ala ọ bụ na osi elu dị ike ọ pụta ndị ife ga-adị ịnanụ na anya gwarago ịpụtala ife dị na ndị Igbo niile ijụọzazinu na ọ ga-akọwa ọfụma eziokwu n'izuru ka eme osokrotu ọ bụ ife dị mma abatago asị m ife dị mma abatago na nnekwu onye ego na mmụọ na-akpọ ya egwu osokrotu bụ nwata imele eze ọ bụ ife dị mma abatago eziokwu ife dị mma abatago ocho white bitters ife dị mma Ogenede mmanya bụ n'ọkwa nya na-enye ndụ ya na-arụ isi ike akachukwu nọ n'ime ya ịmalụgo mbọsafụla anyị ego ịma na ọ dị-elu chek gwenye ụmụaka chi nyere egwu ọsị anyị liri ife asị m anyị ego ife igeli ama nkọ Uba high chief Majero Siaga osongroto ụmụ nwata imele eze ị na-anụ ka mmụrụ ọnwa na-etilu ụmụ ogbenye n'ihe ala oso ụwa ebe tasị n'ọbatago ịpụta gị ire ga-adị ịmakwodokwu anyị ego ife igeli ama nkọ ka ndị adịkwu akụ zuru mba sate ka onye ego na-ekene gị ị na-anụ ka mmụọ dị-ekwu a na-emasị na ilu olu m ife ọma ga-emela anyị akụgo n'ozuru mba onye ego na ngị ga-adị
Super High Chief Sai Ambassador Ugonia Henry Orabuchi Ikenko beru niile olileanya ụmụ ogbenye na n'Igbo nye ka mmụ na-akpọghị Papa bụ egozie ndị ịnụkwala ya CEO Sifaro Biteka mmekwu onye ego ka mmụ na-akpọghị Eke Pharmaceutical Limited akụgị olu ozuru mba onye ego na mmekene oji moto mọgị na nnu egwu oke ọ na-aranụ ife dị mma na dị m mma onye ego na gị ga-adị n'ugbo ike nga ọgberu niile enu nnekwu ọga onye nwere oge onwere ife nkwale ya iji moto eme ọgụ na ndị lụrụ nọ na vaka nkwụ onye ego na-ekene ngị ọkwachi ọ na-emelụ ife nkwale ya ife niile ka ọ na-eme mmiri na-ezolo sakedeti nwa abalị m Koko Klisa Ifeọma melụ ndị Igbo niile Deni nnekwu onye ego na ndụ oge isi eje ịnụgbala ya ndị nwe ife n'ọkwa nne na-akpọ n'egwu nne na onye ego Dr. Igwedo ọkwenye ya ome mmiri na-ezolo Dr. Igwedo n'ọkwa nne na-akpọ ife ọlụlụ nọ na parịrị nne ife obelu moto na parị ka aja ife ọkpọrọ ya ezokwu na parị ka aja Dr. Igwedo ọnụ m ekele ego aka na-eme ọgọ daalụ ezokwu ife mmụọ ka anyị na-eme ume Igbo ba na ife mmụọ ka anyị na-eme n'oge onye mụle mmanwụ na-eti egwu ụlọ okoro nwanne ọkwa ife mmụọ ka na-eme n'idi n'obi razụ ọkwa nga nọ n'ọrụ oji somati na mbe ọkwa ife mmụọ ka na-eme asị m ọkwa ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme Joku mobeledu ụmụ Igbo o nwere ife na-achọ ogboko n'obeledu ebe akụmili ya ka na-achọ maka nyafugu ube ebe o mere anyafugu dala ebe o mere daa nyafugu ukwu oloma igwenye n'uwe oloma ma lacha ife galalụ bịalalụ nwata webe akụ mere ife galalụ bịalalụ nwata webe akụ mere Boda joga kuwa, jebe gana, bodu chola kuwa, jebe toki, anata na zuo, una jozina, na mafuge baku mele, anata na zuo, una jezina, na mafuge baku mele, umunemo na kwa migo, bekome, ameli na newi, umigo na kwa migo, bekome, ameli na newi, jigosie ukafoye, akwanya na newi, jigosie ukafoye, Meyo na mụwa ọdọfe akwanya na Nnewi ego dana na Nnewi akwanya na Nnewi gosisi mi lakunji etimbu gosi mi laku ichoku jiwetibe awa adabose fife na kete oh kita na boru jana nkete ichoku adebe na nkete ifeke mi choko webebe kangwa konye nnekwu okwu ya ibe aichifuchi gosi okafo akwamia aichifuchi gosi okafo akwamia akwamia na Nnewi oga
mayor na muwodobe oga ego dada na Nnewi oga Jamanu CEO Executive Dinochet Hotel Managing Director Cosly Services Limited CEO That's Promise Global Service Limited CEO Promise Afevo Global Limited Akwamia ni welife Akudo ni basiliga Jobo galaja mwele zigobi Akuni welu ya Jobo galaja mwele obi Akuni welu ya Jobo galaja nemogo Akuni neme Umu nemo na kwamido Mekomi omini na Nnewi Umibo na kwamido Mekomi omini na Nnewi Jigosie ukafo Akwanya na Nnewi Jigosie ukafo Akwanya na Nnewi Meyo na muwodofe Akwanya na Nnewi Ego dada na Nnewi Akwanya na Nnewi Amulu Jigosie ukafo N'obiọbịa Nnewi si na Nnewi Nna ya bụ late chief Aisent Okafọ Nne ya bụ late Mrs. Victoria Okafọ Mba na bago obodo afụdebe ọnwụ ịma na nwa mụla amụ ga-etoliri kwami atọ wee bido akwụkwọ bido primary school ya na St. Azobiafe Nnewi si Nnewi gụcha primary by secondary na Nnewi high school omele ọfụma okiri apepasị ya n'ofu nchọba university Enugu State University of Science and Technology suit omele ọfụma na university mkpụrụ kali yova na odero gụcha university teme yu service na Port Harcourt omecha yu service wee nata n'aba Lagos yo banye kileli na forwarding mmụba ka esi arụ ya ọmụtasị ya webido n'ụbanki ya ọgbabịa abịa na udo nsogbu ama ndị ọlụwedebe n'iru n'azụ maka na ọ na-eme ọfụma ọkwa n'ọlụ a ka kwamịa na ọpụta ego ọkwa n'ọlụ a ka anya gbakọ bido mịba tupu ịnweta laịsensị eji agba mgbaga n'ọdịrịzi maka onye mgbelu laịsensị ịtọ weji agba mgbaga onye bụ CEO Cosly Services Limited CEO That's Promise Global Service Limited CEO Promise Afevo Global Limited Managing Director Executive Dinochet Hotel Nkedo na Nnewi ebe anyị na-enwe aṅụrị Jane Executive ga-efunanya na-akwanya n'ụlọ ife Jane Executive ga-efunanya na-akwanya dọbala ife ụmụnne m na-akụ amigo Bekomi omili na Nnewi ụmụ Igbo na-akụ amigo Bekomi omili na Nnewi Jigosie Okafọ akwanya na Nnewi Jigosie Okafọ akwanya na Nnewi Eyo na muwodofe akwanya na Nnewi ego dada na Nnewi akwanya na Nnewi aya nwanne m ife adịgo mma uwe chọba nwanyị ọha wenuta Mrs. Cynthia Okafọ ogolimala obi dị ya Chukwu chọọ ọmụmụ chọọ mma Favour Okafọ Promise Okafọ Pascal Okafọ onye Chukwu na-enye na nkịtị akwanya na Nnewi ọgaranya obi ya kwụsọ mma akwanya na Nnewi ọgaranya enweghị aṅụrị
binenyela ka lili nne binemela ọgọ kalịla akarị every weekend abụọ n'ala n'ọfịs gị ị na-eme ọgọ akwamya na nnewu akụdo bịa bịalịmụ mkpụrụ na mmiri mkpụrụ ndụ onye ghọtakwuru nsogbu na anọlugokwa nnukwu gị akụda biko dalịmụ ụfọdụ ọgaranya akafa melụ njikọ n'inye mmadụ ibe akafa melụ mkpụkọ ma kwamịa ha na nnewu akịya chisalụ ka kpakpando n'inye mmadụ ibe imelụ mmadụ ibe ọ na-eme akwanya ha na nnewu ịgbakalanya dị iche mma ide n'anya n'azụ imelụ mmadụ ibe ide n'anya n'azụ inye mmadụ ibe akwanenye akwamya aka njọ gị biko agbanwekwa n'echi akwamya ha ya ọba nke biko agbanwekwa n'echi akụmebenu ka isi eme ụmụnne m na-akụ amigo mekọmi ọmịrị na nnewi ụmụ Igbo na-akụ amigo mekọmi ọmịrị na nnewi jigozie Okafọ akwanya na nnewi jigozie Okafọ akwanya na nnewi meyo na mụwa ọdọfe akwanya na nnewi ego dada na nnewi akwanya na nnewi akụkenelu mezigbo Buchi Obi ezigbo mmadụ Buchi na bụ iche okwu abịa akụkenelu ime oge nwa Prince Chimezie Nwagụ Managing Director Akpụike Global Services Limited onye go na-awa mma Akpụike na-ekwa n'iche okwu abịa Ndị bụ President General Senior Selected Kings Sports Club SSK na Nnewi Odogwu ndị gara aga ụmụ Igbo onwere ife na-achọ ogbokonye obeledu ebe akụmili ya ka na-achọ maka nyabụghị ube ebe o mere anyabụghị dala ebe o mere daa nyabụghị ugwu oloma ikwenye n'uwe ololoma ma alacha ife jalalụ bịalalụ nweta webe akụ mere ife jalalụ bịalalụ nweta webe akụ mere ụfọdụ achọghị aka ụwa jebe Gana ụfọdụ chọla aka ụwa jebe Tọki anata na zuo unu achọzina na mabụghị ebe akụ mere anata na zuo unu jezina na mabụghị ebe akụ mere ụmụnne m na-akụ amigo bekọmi ọmịrị na Nnewi ụmụ Igbo na-akụ amigo bekọmi ọmịrị na Nnewi jigozie Okafọ akwanya na Nnewi jigozie Okafọ akwanya na Nnewi meyo na mụwa ọdọfe akwanya na Nnewi ego dada na Nnewi akwanya na Nnewi
is your boy, DJ S. Shine Best International. Format Ibego. Iwetu onwe gị anyị agwa gị ife a na-alụ bụ nwanne m agbagharịzi na agbagharị. Iwetu onwe gị anyị agwa gị ife a na-alụ si nwanne gị agbagharịzi na agbagharị. Ị mana ife ị na-achọ n'ụka enu ọ na-eche gị n'ụka anyị. Ya bụ ife ịchọ ya Sokoto ọ na-eche gị na Sokoto. Stay one place and concentrate. Nwanne m agbagharịzi na stay one place and dey concentrate. Nwanne m agbagharịzi na agbagharị. Ekwe bụ maka ndị na-ajụ ajụjụ where una dey see money. Nke bụ maka ndị na-ekwu okwu God so for me. Nwanne sokwu dị n'uche ị nwere uche ibute ike. Nwanne sokwu dị na mbọ ị ịgbaba mbọ ịkpata ego. Ihe ọba Chukwu o tinye aka maka aka Chukwu karịsịrị. Aka Chukwu dị na ọgbaghịsịa. Ụfọdụ si na ego adịrọ n'Ọnịcha buru akpa n'aba Lagos brọda kamgbe iji ruo Eko. Imela ole ndị niile gị na-anọ bụ n'Ọnịcha kwenta bụrụgo odogwu. Ọnịcha dị onye a na-akụzi gị ya nwanne m agbagharịzi na agbagharị. Jesus Christ rụrụ ọrụ ministry n'ụwa ọ dịka ọ n'okpere aba. Ọtụtụ ndị Baptist nye ya update ọrụ Jizọs achawa. Nwanne iwetu onwe gị a na-agwa gị mfe a na-alụ nwanne m agbagharịzi na agbagharị. Ife bụ na ị na-eme bụ biznes mbọ mụta ya ọfụma iji dọpụdeti ndị mebụrụ ya mbụ. Ọ bụrụgodu na ọ nwere be the first to dominate. Ị na-ayọ Chukwu Olisa tinye aka na ọya gaziriri si nwanne gị agbagharịzi na agbagharị. Nwoke mgbagharị ajọka njọ n'enu ụwa eji ya gafee ngọzi maketi. Nwoke mgbagharị adịrọ mma n'enu ụwa eji ya bọọdụ last. Nne usekpụrụ anọ ọmụta ndị ya ala. Ọkwa ị na-aghọta onye wetụrụ mmụọ ya n'ofu sikirit eji akpụ odogwu tụgodo onye kwọtọtụba nwaanyị ime fọmụrụ ọ na-amụ onye ala. Onye isi nkụka ka na Ezete Mperi ma Abakaliki abịala Ọnịcha do. Nne ya na-ekpele onye mkpele Olisa gọzie Ezete Mpe. Ma ya bụ nwa nọrụrụ nwanyị ụlọ akpa wee n'aba Lagos. Ndị mkpozi bịaruo n'Ọnịcha achọrọ ibe Ezete Mpe. Ọ bụ na afụrụ Ezete Mperi fa gọzie onye ọzọ. Ezete Mperi nọ na Lagos na-akali onwe ya afụfụ. Ọ bụrụ ife mpaghara imela odogwu nwa onye mụ nọ n'ofu ebe. Ezete Mperi ya Ezete nwụrụ Mperi o mesịrị wee ihe Mperi ọ na-afọ ededukwu ya makati. Anyị mụkwu eti stomakụ wee bịaruo na mmemme weruzie mgba ya Ekenni mmanụ onye mụ nọ n'azụ. Ebido kebe ndị n'iru nwanne ya nwaanyị wee gwa ndị na-eke oke nwanne m ụjọ na-ebu nọ n'azụ. Mgba mbọ ka inye ihe nri tupu ebulu nri bịa ọ bụrụ na chọ na-ebejego n'iru ka o welie nri n'iru. Mgbozi n'anya n'azụ ọ bụrụ na ndị efe ga-azụ onye na-enebosi pụọ eburugo nri n'aka njọ na-ebu wee tie wee gbara ọsọ gbachighị azụ wee chụpụ onye nọ n'oche wele oche welu na-eche nri ewesị ya na ndị agwụsigo njọ na-ebuwe ebe ifughị ife mgbalị imela odogwu Jone si nwanne ga-agbagharịzi na mgbagharị. Ebe onye biko na-agbaji nke
dị na mba na-eghelu mba nni ọ na-eziokwu onye kpọọ banye mkpọkọrọ agbataobi enwelu nne ya kpụla dibịa wetu uwe nwe ka na ịghọta ife ana nwanne m agbagharịzi na egede onye si n'ego adịrọ n'Igbo menụ nọ n'Igbo banyị ndị nọ na n'Igbo wepụta ike ha karịrị akarị menụ nọ n'ogbe menụ pasa menụ bi n'Igbo banyị Igbo siri ike anyị nwe ego menụ bi n'Igbo banyị Igbo kpọrọkpọkachi anyị na-atọ menụ bi n'Igbo banyị adị agbaka ego gbabala afọ ọdụ menụ bi n'Igbo banyị gọọmenti adịghị eme nwa chacha sire n'ọrụ ukwu so the big man Kenneth Nwabalụ oyimaya ego n'oduma ịmaleze mgbadoko ọkpọleti na-eju ugo onye ama akpatu egwu n'oduma Donatus Ajamma akụ dị na nwa na-enwe oke ama na ndụ emebe ife ego na-ebonyi odogwe akụ dị na nwa n'ụmụ uchu ezi oyi nzoji n'ụmụ ojii ofe fụlagụ na-agbagụze bịa kene onye ego n'ụmụ ojii mmanụ otu na n'ụta ya otu eduveza na Sky Plus mana bụ mmadụ onye ka m ga-agụ ebe mgbe ala ibi ya ịchọ ịbịa na n'Ọnịcha weekend ifumenụ karịrị akarị nna ga-eji ozoru ndị obi salịsalị fụsiameni kwete nwere ego dị iche n'obodo nwere ego dị iche n'obodo nwanne si nwanne na-agbagharịzi na-agbagharị Is your boy, DJ S Shine Best International. ụkwala lotekwanụ ndebonu ụkwala eno onye bụlụ nwanne ọ na-abụ dike iwe nwanne ị na-abodogwu onye bụlụ nwanne ya bụrodogwu ogene ya onwe onye ụkwụla na-ekwu n'ogo ka ịgba na nne m onye ụkwụla ekwu aliligbe m onye bụlụ nwanne ọ na-abụ dike onye bụlụ nwanne ọ bụ ọbụdogwu ozi ga-egbu mụ ịmali ihe ọbalụ gị ulu imo dote na onye bụlụ nwanne ya echebu maọbụ nta anụ ọka na-atụ ụmụ obosi ọ bụzi nta mmadụ ka na-achụ onye bụlụ nwanne ya bụ okodogwu ọ na-aghọtago onye bụlụ nwanne ya bụrụ odogwu tupu emu ma were okwu ọnụ onye bụlụ nwanne ya bụrụ ịmana mbọsị ike nwanne ọya na o mbọsị ike nwanne ọya ga na ị na-achọ nwanne ya oke igbu ka ndụ
mere gịnị onye gburu nwanne ọ ga n'ala aka onye gburu nwanne bụ ọ na-aghọtago onye gburu nwanne abụrụ odogwu ị na-achọ nwanne gị ka igbo mere gịnị onye ọ bụ osi ụbala mụdịkwo abụrụ odogwu Ifeanyi Balaba wee jebe ịchọzie ka ili eso iyi ọmaka anya ukwu ka iji gwe nwanne onye gburu nwanne ya bụrụ ọ na-aghọtagobo onye gburu nwanne ya bụrụ dike ọ na-afụgonu onye gburu nwanne ya na-egbu ọfụma onye nyere onye anya ukwu na onye ori chọkwakwa onye anya ukwu jide onye ori na ọkala ịma onye anya ukwu na ọ dị njọ onwere ife imelụ meta ya mmanya aka mụ na-ekwu onye anya ukwu na obi dịkwa ya njọ onye gburu nwanne ya bụrụ ndị melụ nwanne ya onye aka mụ na-ekwu igbo nwanne ya na bụ dike onye gburu nwanne ya bụrụ aka na-emesịa ife niile ligese n'itekwo wesenite na ọ ga-adị njọ onye gburu nwanne ya ọbụla nwanne tụsalụ na anị na-akwa akwa ife niile ligese n'itekwo onye gburu nwanne ya bụrụ obele nwanne melụ mọgụ na-ekwu Subi nwamba ka ọgụ anọ alili egbu emo na nugo ome ọgọ na ọdụ mma onye bụlụ nwanne n'ọbụ kodogwu ume obosukwala nakwa ụkwala lotekwanụ alili egbugo ụmụ obosukwado uche ya onwe unu kedu ka m ga-eme ka mmalụ onye gburu nwanne ọ na-abụ dike onye gburu nwanne ya bụrụ ga-ekwu na-ala ibi nwamba aka ọgụ anabago obele nwanne ma ọ ga na enugo ka ịgba nara onye gburu gị ọ na-abụ dike edife ndị na-emela ọgụ ga-emezi ndị na-enye nri n'afọ n'ọkụ ya ọ ga-emezi ụwa ole nye ka mụ na-ajụ ka mmalụ ụlọ na-azụ ma ha naba Subi nwamba ka ọgụ n'ọdụ mma onye gburu nwanne ọ na-abụ dike ụbọchị yutu niile dibe n'ife mela n'ịghọtago onye bụ mmadụ yali nwanne ka na-ajụ ọ na-ameli ibu lodogwu onye bụ na nwanne maka ọkpọkọ maka mbọsị ke nwanne ọhịa na onye bụlu nwanne ọ na-abụ dike onye bụlu nwanne ya bụ ọkụ odogwu Chiflinus mgbakọ ọgụ odogwu atọbosu gbọlọnyọma Subi nwambakọ ọgụ ana ọyọma dị ibe onye bụlu nwanne ya bụrụ odogwu ọnanugo onye bụlu nwanne ya bụrụ odogwu Ifeanyi Rochukwu nwambakọ ọgụ ọnyọma solution na ịgadị ọgalanya na-ekele n'ome na London ka na lubili nwaka ibie n'ịgadị solution ya lakwa onye bụlụ nwanne ya bụrụ
Akuneti mwilo ni gani Ezanyo bosu kolonyo Zeti joke dalu Oyomane kenelobi Ebu come strong umbakogo Oyomane kenelobi Pala wego ni gani Officer dalu Imalia Officer of the law Chifode yuti no nyoma Mogala ya na kenelobi Ode manu ni gani Ugo one of Ugo ni aga Kenugu state To be one bakogo na na o Onyoma di Roti elo tupu Nuku madu ni gani Sinati hotel no badibeo Zubi anabago Chuwa wabu waneo Ayoma ni gani Sweetie woke modalo Wogla nyane kenalo Wala wane tu salona Emesia no gesenite Wala wane tu salona Nife nile ni gesenite po Ona malugo Nife nile ni gesenite po Wala tu salona ni gewoku Nife nile ni gesenite po Ibo wane ina bodogo Nife nile ni gesenite po Wala wane tu salona nido Nife nile ni gesenite po Ibo silike kanye maloko Nife nile ni gesenite po Achoba kwisi otuka eje nuzo Nife nile ni gesenite po Umobosu bala nike o Nife nile ni gesenite po Unye nebi uwa welu chigotago Nife nile ni gesenite po Lolo subi alakwa o Sati iwo bosu kwala Ochomba nwoke mudibe o Eze melu udo bosu kwala Ofiafu lego n'Ebonyi State dibe Imu bushu ya alakwa o All Stars Football Club n'Obosi Adiko kowoke modibe o Jodi nwanya komodalo Divine Brothers Club of Nigeria Abuja mobi ni gadi Oye mobuta iwo bosu kwala Emeki benwa gadi o Mwata kwochoji simete mogo nyoma o Buruburu yo bosu kwala do Namdi wichu ni gadi o Edo bosu kwala ni gadi Oye mochine do wako modalo Olife ni gadi Apako besi Jama suko imo Uyo melu biko dido Chukwe buka woko eno bosi Ujesi siya mogo ni gadi o Oli komodo ni gadi Komanda woke mudido Umo bosu kala nile Uyo melo nyadibe inugo Ebube wayo godalalo Novo Center Studio Tigadio Uchayo wo bosu kala nile Akane melo mo
Is your boy, DJ S Shine Best International. Why
Wẹ́n sọ́bì ní. Wọ́n kẹ́rọ ọ̀bàlọ̀ tìrọ̀bọ̀lọ̀ náà bàbàlọ̀ fẹ́. Hey,
Imana
Constance Second, Reference the word of somebody. Oh my God, can you believe me? No, I want it. Where's the way of somebody? Every night I will love people. What can you do? If I am a little bit, I go you for your mouth. What's your book and how do you wear? May you not talk. Where's the boy I'm gonna talk to? Well, when the way I saw by you, where's the book and where's the one man? In your Jawan, General Second, I'm as a way as a body. Oh, wonderful Lord. When is anyone as a way as a body? When did you get away for life? What's your book and your child? As a way as a body. When you will love me, when I guess of when I can, when I was when you will up in a jacket, no, the moon and sea, Rebecca, as a way I saw Where's the demon of Pakistan? Where's the Morocco? Where's the Nasamuti? Only what she wears. Why you not doing? Why you not doing what minutes of Mogato? Why you not doing? Why you not process? Why you not doing? Why you not doing?
aja na Mexico. Imalo mili ewu. Wasi mukedeli we. Chukwu na oge. Yes. Ifawo kemele ligan. Yes, apart. Imalo mili ewu. Owe. Waya sabani. Owe na sabani ne. Mama. Lena lotiye. Mili ewu. Shedi wapa. Wese fayo kemili. Waya bomaba. Mili bano mwego. Wemili nuru. Mili ewu. Waya sabani. Mamone mulibe. Wasi mukedeli we. Ifigeli. Webu. Amurogede kona labelia. Ogayo na kulote. Jala. Yodo ya nuyani. Oyo chieka. Wasi mukedeli we. Wene remo eke. Wewe sabani. What? No subject sabani. Is your boy, DJ S Shine Best International. That's why I saw